Mummy, ife m li enwerọ dị isi. Ife i li na ebe nwere isi, ebe ka ife i li na ebe? Ife m li na ụmụ akwụkwọ m nwere dị isi. Ife i li n'ụlọ akwụkwọ? N'ụlọ akwụkwọ enwere dị isi. O nwere isi? Ka ebe ahụ i likwanụ? Pomes. O nwere isi? Ma pomes enwe isi? Ndị ọcha na-eri pomes, ọ na-enwebe isi. Emena bụ m na onye ọcha maka ihe ụfọdụ enyezi m ya. Ị nọ n'ụlọ akwụkwọ ndị ọcha, sị ka eche ka nyekwanụ gị. Abụ m onye ọcha. Ị bụrụ onye ọcha, maka eche ka nyekwanụ gị. Ife ọzọ, ofu mkpụrụ nduku ka banye m. Gịnị bụ nduku? Gịnị bụ nduku ọzọ, biko? Ọ bụkwa pomes. Nke pomes bụ nduku. Nduku eyele ka nke esiri esi. Nke eyele eye. Ị sị o nwere isi, maka ike ji nwee isi. Just ofu mkpụrụ ka banye m. Mana o nwere isi, o nwere ndị o nwere isi. Mana i lijuru afọ, kwa o juru gị afọ. O juru gị afọ. Ofu mkpụrụ, ofu. Mkpụrụ ka enye gị. Ị ga-eji nata n'afọ ọzọ. Ema honenu embọchara ya gwasị ọgwụgwụ. Hai, vamakwa onye ị bụ. So ka ibe agabanye gị kịta nụ avọ eju gị ka ibe bịva nwa. Nduku esiri esi ọ dị egwu na obele obele ofe. Oke nduku na ofe. Ofe egusi ka ofe onugbu. Ofe egusi na nri ka m chọ. Ị chọrọ gị ofe egusi na nri. Ma ndị kịta ga nye edenye na ofe egusi na nri. Emena mụ ya aga kitchen wee sie na. Iche ya gị bụ kitchen Igbo. M ga-eje nwa n'usekwu wee mee. Ị ga-eje n'usekwu ụlọ akwụkwọ gị jee sie ofe egusi ebe ahụ na gị ka a chụrụ gị n'ụlọ akwụkwọ na gị ka a chụpụ gị n'ụlọ akwụkwọ na-eji silibe ofe egusi na nri. Mana ndị ọcha ga-efe lie nduku avọ eju va va na-enwe anwụlị na avọ ejugo va. Ị ma nwa anwụlị maka gịnị mezikwa? Ọ bụrụ nke na ọ bụrụ nke na like mgbe ya na oge ọzọ ị sị va ị na-eti sị va tinyekwuo gị ka o ju gị afọ. Ịnụgo?